Ndị be anyị ndewono ọmụ abụ onye ije abatago m Nsụka ebe a na-akpọ Amalube Amalọba ọkwa mụ na oke enyi m nwoke a na-akpọ John Paul na ebe oke enyi m onye ọma o tekwa na atele ya ị na-ejegharị nnọọ udo akpapụta m ọfụma Amalube Amalọba onye ọma biko nwere ike ịkọwatara ihe anyị na-eme ebe a ma onye iji akpọ ya ego ịghọtago so biko kọwala ihe anyị ga-ihe ebe a ihe anyị na-eme ebe a taa bụ anyị bịara ebe a na-akpụ ụzụ ịma na mgbe gboo mgbe ndị be anyị na-ahụ a na-eji ịkọ ugbo enwere ihe na-ejikwa akụkụ ugbo so n'ebe anya na a na-enwe ka esi akpụ ụzụ esi ewepụta ihe ayọ na ahụ eji akpụ ụzụ so ebe ahụ esi arụ dị ihe ọgụ eji akọ ugbo ya na mma ahụ eji akọ ugbo n'ebe ahụ ka anyị nọ ha taa ka anyị wee fụ ka esi eme ya ndị be anyị na-afụgoli ya nụ ka anyị baa gafụ ka esi na-akpụ ụzụ asụ na ebe a ka o budo ka anyị gafụ ndị na-akpụ ụzụ ka anyị na ha kpakọ ngwa na-abịanụ ala nọ ya dịka ya na-ebu dị ụzụ ọkụ jiele m aka sef ọjọọ